ụmụnne m ekenekwa m dịka nsi wee gwa unu mbụ nọ na nchọpụta ka anyị nọ. O nwere ajọ ọgwụ mmadụ na-eji agwọrọ mmadụ iji wee mee gịnị, mee ka ezinụlọ ahụ aghara ịba uru. Ya bụ ife a na-akpọ ya ekwe ehi. Amara m ife ndị bụ unu na-akpọ ya. Ndị na-eme ya bụ ife na-agbakwa ọtọ. Ọ na-abụkarịwa n'ime abalị fajie na bụ onye ahụ fa nọ ya ebe ahụ wee na-eme all kind of incantation, na-ekwu okwu ọjọọ n'isi be ndị ahụ, na-eme ihe niile dị otu ahụ ka fa dị sure na ụmụ na ezinụlọ ahụ abara uru. Ịnụtụgara ya bụ ife mbụ? Ọ bụrụ na ịnụtụgo ya, kọwara m na nchọpụta ka anyị nọ. Ụmụnne m,